Oziọma dịka Mark si kwuo, isi nke 13. Mgbe ọ na-apụta n'ụlọ ukwu Chineke, otu onye n'etiti ndị na-eso ụzọ ya wee sị ya, "Onye ozizi, lee ụdị nkume na ụdị owuwu ụlọ ndị a bụ." Yeshua wee sị ya, "Ị hụrụ oke owuwu ụlọ ndị a? Agaghị ahapụ otu nkume ma ọlị n'ebe a n'elu nkume ibe ya nke a na-agaghị akwatu n'ala." Mgbe ọ na-anọdụ n'elu ugwu Oliv na ncherịta ihu ụlọ ukwu Chineke, Pita na James na Jọn na Andrew wee jụọ ya iche sị, "Gwa anyị, olee mgbe ihe ndị a ga-abụ? Gịnị ga-abụkwa ihe ịrịba ama mgbe ọbụla a gaje imezu ihe ndị a niile?" Ma Yeshua malitere ịsị ha, "Lezienụ anya ka onye ọbụla ghara iduhie unu. Ọtụtụ mmadụ ga-abịa n'aha m sị, 'Mụ onwe m bụ ya.' Ha ga-eduhiekwa ọtụtụ mmadụ. Ma mgbe ọbụla unu ga-anụ okwu agha dị iche iche na akụkọ agha dị iche iche, unu atụla ụjọ. Ihe ndị a aghaghị ịpụta, ma ọgwụgwụ oge ihe niile aka erughị. N'ihi na mba ga-ebili imegide mba ọzọ, alaeze ga-ebilikwa imegide alaeze ọzọ. Ala ọma jijiji ga-adị n'ebe dị iche iche. Oke ụnwụ dị iche iche ga-adị. Ihe ndị a bụ mmalite ihe mgbu. Ma unu onwe unu, lezienụ anya n'onwe unu, n'ihi na ha ga-arara unu nye n'aka nnọkọ ikpe dị iche iche, n'ụlọ nzukọ dị iche iche, ka a ga-apịakwa unu ihe. N'ihu ndị isi na ndị eze ka unu ga-eguzokwa n'ihi m iburu ha ama. Aghaghịkwa ibu ụzọ kwusaa ozi ọma nke m n'ihu mba niile. Ma mgbe ọbụla ha duru unu jee ikpe, rarakwa unu nye, unu ebula ụzọ na-echegbu onwe unu okwu unu ga-ekwu. Kama, okwu ọbụla a ga-enye unu n'oge awa ahụ, kwuonụ nke ahụ, n'ihi na ọ bụghị unu onwe unu na-ekwu, kama ọ bụ Mmụọ Nsọ. Nwanne ga-ararakwa nwanne ya nye n'aka ọnwụ. Nna ga-ararakwa nwa ya nye. Ụmụ ga-ebilikwa imegide ndị mụrụ ha, meekwa ka ha nwụọ ọnwụ. Mmadụ niile ga-akpọkwa unu asị n'ihi aha m. Ma onye nwere ntachi obi nọgide ruo ọgwụgwụ ihe niile, onye ahụ ka a ga-azọpụta. Ma mgbe ọbụla unu ga-ahụ ihe ahụ nke na-akpata ịtọgbọrọ n'efu, ka ọ na-eguzo n'ebe ọ na-ekwesịghị, onye na-agụ ya tụgharịa uche. Mgbe ahụ ndị nọ na Judia ka ha gbalaga n'ugwu. Onye nọkwa n'elu ụlọ ya ghara ịrịdata, ma ọ bụ ịba n'ime, ịkwapụ ihe ọbụla n'ụlọ ya. Onye nọkwa n'ubi ya ghara ịlaghachi ịchịrị uwe ya. Ma ahụhụ ga-adịrị ndị dị ime na ndị na-enye nwa ara na mgbe ahụ. Ma kpeenụ ekpere ka ọ ghara ịdị na mgbe oyi. N'ihi na mgbe ahụ ga-abụ mkpagbu, nke ụdị mkpagbu dị otu a aka dịghị site na mmalite okike ụwa nke Chineke kere ruo mgbe a. Ọ gaghị adịkwa ma ọlị. Ọ bụrụkwa na Onyenwe anyị emeghị ụbọchị ahụ ka ha dị mkpirikpi, agaghị azọpụta mmadụ ọbụla. Ma n'ihi ndị a zọpụtara, ndị ọ họpụtara, o mere ka ụbọchị ahụ dị mkpirikpi. Mgbe ahụ, ọ bụrụ na onye ọbụla ga-asị unu, "Lee, Kristi nọ n'ebe a," ma ọ bụ "Lee n'ebe ahụ," unu ekwela.
n'ihi na Kraịst ụgha dị iche iche na ndị amụma ụgha ga-ebili, gosikwa ihe ịrịba ama dị iche iche na ọrụ ebube dị iche iche, ka ha wee duhie ndị a họpụtara, ma ọ bụrụ na ọ ga-ekwe mee. Ma unu onwe unu lezie anya, lee, agwawo m unu ihe niile mgbe aka emeghị ha. Ma na mgbe ahụ, mgbe mkpagbu ahụ gasịrị, anyanwụ ga-agba ọchịchịrị, ọnwa agaghị enyekwa ìhè ya. Kpakpando niile ga na-adakwa site n'eluigwe. A ga-emekwa ka ike niile nke dị n'eluigwe mee mkpọtụ. Mgbe ahụ, ha ga-ahụkwa Nwa nke Mmadụ ka ọ na-abịa n'igwe ojii niile n'oke ike na ebube. Mgbe ahụ, ọ ga-ezipụkwa ndị mmụọ ozi ya, mee ka ndị nke ya họpụtara si n'ifufe anọ zukọọ, site na nsọtụ ụwa ruo nsọtụ eluigwe. Ma site n'ahụ osisi fig matanụ ilu ya. Mgbe ọbụla alaka ya dịbara nrọ ugbu a, putekwa akwụkwọ ndụ ya, unu mara na mgbe okpomọkụ dị nso. Otu a unu onwe unu kwa, mgbe ọbụla unu ga-ahụ ihe ndị a ka ha na-apụta, maranụ na ọ nọ nso n'ọnụ ụzọ. N'ezie asị m unu, ọgbọ a agaghị agabiga ma ọlị ruo mgbe ihe ndị a niile ga-eme. Eluigwe na ụwa ga-agabiga, ma okwu niile nke m agaghị agabiga ma ọlị. Ma ọ dịghị onye ọbụla matara ihe banyere ụbọchị ahụ ma ọ bụ oge awa ahụ, ọbụla ndị mmụọ ozi nke eluigwe amataghị, Ọkpara ahụ amataghịkwa, kama ọ bụ naanị Nna m matara. Lezienụ anya, mụrụnụ anya, na-ekpekwa n'ekpere, n'ihi na unu amataghị mgbe oge ahụ bụ. Ọ dị ka mgbe mmadụ onye jere ịnọdụ n'ala ndị ọzọ, ebe ọ hapụrụ ụlọ ya, nyekwa ndị ọrụ ya ọrụ ịchị isi, nye onye ọbụla n'ime ha ọrụ ya. O nyekwara onye ọnụ ụzọ iwu ka o chee nche. Ya mere, na-echenụ nche, n'ihi na unu amataghị mgbe onye nwe ụlọ ga-abịa, ma ọ bụ n'anyasị, ma ọ bụ n'etiti abalị, ma ọ bụ mgbe oke ọkụkọ kwara, ma ọ bụ n'ụtụtụ, ka o wee ghara ịhụ unu ka unu na-arahụ ụra, ma ọ bụrụ na ọ bịa na mberede. Ma okwu m na-agwa unu ka m na-agwa mmadụ niile: na-echenụ nche.